Prince and Princess Luis Yukanu, Group Chairman, Lucan Oil and Gas and Co Limited, Oil Barrier Nigeria Limited, Blessed Law, Holy Company Limited, Gen Law International Limited, Akuzuru Ọha na ndị Izọgụ, Nwati Mereze na ihe n'Izọgụ, anyị ekene gị. Chief O.C. Martins Okereke, ọbata obi na arọ ndị Izọgụ, ọkpaka Izọgụ na ihe eme, agadi ọkpagụ na-eche mba, onye ọma, Nze Cyril Nwaọkwara Nnadike Ezenwa, Obi Nyerugo nke mbụ na Atina, Etubi Izọpụ Ngene, Eze Nwaki na-emere ihe, Esiri Gịnị Gara Mmiri, Director Obito Invention Nigeria Limited. Ọ ka o siri mee. Ei, ọnwa egbuola nze, aka ezi iru ọma, Eze Chinedu, Ogirisi ngwa ntị na-eje ụka na Achịna, ya dụba ihe ọnwụ na-eme akarị. Luke, anaghị Ochukwu, Akanihu Ohuke, Ọhamadike na arọ ndị Izọgụ, Sio, Uson Association Nigeria Limited, onye ọma. Ekwe na-akụ n'obi eze nna m. Ekwe na-akụ n'obi eze nna m. Ekwe na-akụsi ike ekwe na ha. Ekwe na-akụ n'obi eze nna m. Ọ bụ n'obi onye ka ekwe na-akụ. Nna ya Izọgụ na ihe mere onye. Ndị dekata n'ụjọ na-eri. Anyị na-enwe n'ihi aka elu maka omenala eje ha anazi anya. Izọgụ na ihe mere agha. Ndị aka ji ọkpọ bụ eziokwu. Izọgụ na ihe mere agha. Ụmụada ehi unu enu na-eme. Izọgụ na ihe mere agha. Ọnụtara ji ori ihe ori. Izọgụ na ihe mere agha. Eme n'ebe anyị nọ ya. Eme n'ebe anyị nọ ya. Eme n'ebe anyị nọ ya. Anyị nwere nze nwa okoro. Ndị dekatara n'ụjọ na-eri. Anyị na-enwe n'ihi aka elu maka omenala eje ha anazi anya. Izọgụ na ihe mere agha. Obodo gbakọbanụ n'ụlọ akụkọ. Ibu nkume dị mma n'oru. Obodo gbakọbanụ n'ụlọ akụkọ. Onye na-asọ ekete ya ebu n'ero ma nje. Obodo gbakọbanụ. Ekete na-abụ ka ndị mbụ ji ejekwa ego dị ọrụ ugbo. Obodo gbakọbanụ. Elu na anya plastik n'ọka na nkụ n'ọbọ. Obodo gbakọbanụ n'ụlọ akụkọ. Eze gbanachala nụ n'obodo, aghụghọ akarịala. Eze gbanachala nụ n'obodo, aghụghọ akarịala. Nwa ogbenye wenye aka enu ka okwu eziokwu n'ụwa, agaghị ekwe ya ka o kwuo. Nwa ogbenye kwube eziokwu wee kwuchaa n'obodo, ndị bi n'ụwa ejighị eziokwu wee kpọrọ ihe. Ọ gịnị bụ ya gaa?
maka onweghị ego kpatara chai maka onweghị nwa mụtara n'ụwa maka ọrụ gị ụlọ elu ya mere okwu asị jiri karịzie eziokwu labazie ọnwụ ike pụtazie wee gbube nwoke wee gbube nwanyị gbube agadi wee gbube nwata ọkwa ịma na eziokwu na-atọ ntị ilu eziokwu na-atọ ntị ilu nkabara gị gaghị ekwe mgbaba anụ gị gaghị anụ garaghara gburugburu ị ga-ebudo ala n'isi tutu gaga iche na Chineke afụghị gị onye nzuzu si na Chineke anọghị nso onye iberibe si na Chineke abụghị ihe na onye iberibe na-asị na Chineke abụghị ihe onye nzuzu si na Chineke anọghị nso onye iberibe si na Chineke abụghị ihe eze na-achị obodo pụta n'obodo kwuba okwu asị anyị were okwu asị wee tinye na mkpa onye nze na ọzọ pụta n'obodo kwuba okwu asị anyị were okwu asị wee tinye na mkpa onye ọgaranya pụta n'obodo kwuba gịnị bụ ya ga maka o nwere onye nsomanya maka ọ bụdo onye nọsọ anya n'ụwa maka ọ bụdo onye nsomanya ya mere okwu asị jiri karịzie ọnwụ ike pụtazie wee gbube nwoke wee gbube nwanyị gbube agadi wee gbube nwata ọkwa ịma na okwu asị na-adị mma na ntị okwu asị na-adị mma na ntị nkabara gị gaghị ekwe mgbaba anụ gị gaghị anụ garaghara gburugburu ị ga-ebudo ala n'isi tutu gaga iche na Chineke afụghị gị onye nzuzu si na Chineke anọghị nso ọ na-anwụ ọzara ije afọ onye iberibe gasịkwa abụghị ihe achịgba onye nzuzu si na Chineke anọghị nso n'elu ụwa onye iberibe si na Chineke abụghị ya achịgba nwazara ije afọ si chi ya pụta ka ya gba mgba mmụọ na-eke ha ya aka
na-ekwe ekwe na-eme eme hapụga anya ahụ ụmụnna dị na-eme a nọ n'oge nwata ru nke ya were o ji ihe nwata wele akele akara wedata ya nwata nwekwa ihe ya